Kanakwana ya bụ mmemme omenala egwu ọdịnala. N'eziokwu ndị ofu obi cultural dance bụ ndị na-emetụ ụkwụ n'ala bụ egwu a ị na-ekiri eri oge. Anyị ga-agba onye isi ha ajụjụ ọnụ ka ọ gwa anyị ihe gbasara nya bụ egwu ọdịnala bụ nke a kpọrọ ofu obi cultural group. Anyị ekene gị ndewo. Ekene m. Ọ dị mma biko inwe ike ịgwatụ anya afa gị. Afa m bụ Kenneth Ndubisi Eneze. Afọrọ m na ị bụ onye isi otu egwu ofu obi cultural group. Site na nkwado nke Chineke, ọmụa bụ onye isi ndị ofu obi cultural troupe. Sitekwa na nkwado ha na-enye m ọnya melụ nka ji nwee ike ịbụ onye isi na ọ bụghị na m kacha mala ihe n'etiti ndị ofu obi, mana na mmasị nke Chukwu na nkwado nke ndị egwu ofu obi ọnya melụ anyị ka ji nọlụ n'ọnọdụ a taa. Kedu ihe kpatara eji wee kpọọ otu egwu a ofu obi? Dịka m si ghọta, ofu obi anyị na-aza bụ dịka anyị si eme ihe. Ndị ji ofu obi na-emekọ ihe ọnụ. Ofu obi ka anyị ji na-eme ihe niile anyị na-eme. Ma anyị jee ebe dị iche iche anyị na-eje, dịka ndị na-eje mba dị iche iche, anyị na-eje ofu obi jee. Nwekwala ofu obi lụọ ọrụ anyị. Chineke nwekwalụ gọzie anyị dịka anyị bụ ndị ji ofu obi na-eme ihe na-emekọ ihe ọnụ. And ihe anyị ji na-azakwa ofu obi bụ na eri anyị bidoro egwu a, anyị enwebe nkewa. Anyị na-eme na-emekọ ọnụ, ọ na-agakwa iji egosi na anyị bụ ndị ji ofu obi na-emekọ ihe. Ọ dị mma. Kedu mgbe egwu ọdịnala ofu obi a, kedu mgbe o bidoro n'obodo ụdị a? Ofu obi bụ ihe bido ihe dịka afọ 10 ma afọ 12 gara aga. Eri mgbe ofu obi bido, anyị ka jikwa ofu obi na-eme ya. Anyị bido dịka ndị na-achọghị iji egwu wee rie nri, mana site na nkwado nke Chukwu anyị emegide melute ebe anyị melutere ya taa iji nwee ofu obi n'ọnọdụ a. Maka ama m na ọ bụrụ na anyị na-eme dịka anyị si bido, enwe ike anyị ama nọ n'ọnọdụ a ma ọgbakọ anyị na ebe a taa ama ndị. Anyị fụrụ na egwu nke mbụ unu gbara dị iche na egwu nke abụọ agba. Egwu nke mbụ unu gbara, kedu ihe a na-akpọ ya? Anyị na-akpọ ya egwu Adamma. Anyị nwanụ nwaanyị makwa na anya eme ihe dịka Adamma maọbụ Ada mmọnwụ, mana ọ ihe anyị na-akpọ ya na nghọta nke anyị na ka anyị si eti ya bụ egwu. And ka anyị si eti ya bụ egwu, nwaanyị nwere ike iso gbaa egwu nke mbụ anyị ti, mana nke Igbo anyị gba na-esotie bụ egwu ọkanga maọbụ ọmaba. Nwaanyị ama mgba egwu nke ahụ maka ọ dị n'ọnọdụ egwu mmọnwụ. Ya bụ na ụmụ nwaanyị esoro n'iti mmọnwụ n'obodo unu? Enwere na omenala Igbo ebe m fụrụ ụmụ anyị si eti mmọnwụ, ọ kacha n'Enugu.
n'Enugu steeti anyị ejenube ije fụ ebe nwaanyị si eme mmọnwụ abịa n'ụdị anyị mmọnwụ bụ ihe dị ilu nwoke ọ dị ka isi nwaanyị ya rie enu nkwụ ma ebe nwaanyị na-akọ ji ọ dị ka isi na-eme mmọnwụ be anyị iri enu nkwụ na ịkọ ji ime mmọnwụ bụ ihe ọ bụ sọ nwoke na-eme ọba amakwara ọba egwu ọdịnala Zinike ọgwụ igede ejebe ọlụba ori ananị egwu ndị ọgaranya ejebe onye ụbịa ọhịa ọrụ igede ejebe onye ụbịa igede egwu na gị ovu ụzọ na-ere maazị anyị egwu ndị ọgaranya egwu ndị tiri echichi egwu ndị gburu esu anụmanụ ọ na-ada ọ dịkwa m ka unu gbara egwu nke ịtọ kedu ihe a na-akpọ egwu nke ịtọ ahụ? egwu nke ịtọ bụ ihe anyị na-akpọ igede. Igede bụ egwu a na-etiri ndị ọgaranya. Igede adịghị ejebe nwa ogbenye ọnya ka anyị na-ekwu ejebe onye ụkpa. Igede bụ egwu a na-etiri ndị chili echichi egwu eji ejebe onye eze. Ande igede ebe ọbụla abịa tie igede ma anọ oke mmemme ka emere ebe ahụ. N'igede a nwoke na-agba igede nwaanyị na-agba igede. A na-etikwalụ nwaanyị egwu igede. Nwaanyị kala aka nwaanyị chizuru echizu na nwaanyị a na-etikwala egwu igede. Kedu ka nwaanyị si echizu n'obodo unu ka mmalụ biko ka mmalụ ma dị Igbo ma mechizugo? Na ichizu echizu ọ dị na ọtụtụ ụzọ. Onye ọbụla nwere ihe ọ ga-abụ mee n'ụdị nke ochizuo. Ọ bụghị ọsọ ịkpata ego bụ na mmadụ echizuo na ndụ. Na omenala nwaanyị dị etili echichi abụgolo lọlọ. And na ichizu echizu o nwere ebe ọ ga-abịa iluo onye na-anụbe di na omenala Igbo agụ ya ọba ya na o chizugo ị ga-ebido n'ịnụ di mebe ihe nwaanyị na-eme dịka nwaanyị sonyeme n'otu dị iche iche ndị nne na-eso chizuonu n'ọgbakọ ndị nne ịpụta kwuo okwu ama na izuru ka emee na nwaanyị. Ichizu abụghị sọ na ị nwere ego echi echichi ụmụ nwaanyị na-echi n'ala Igbo agụghị gị na ndị chili echichi dịka anyị si na igede bụ egwu a na-etiri onye chili echichi ma ọ bụ onye ọgaranya. Ya bụ egwu a na-akpọ igede anara abịa na nke onye ụbịam. Igede anara abịa na nke onye ụbịam maka ihe igede na-eri dịka omenala be anyị si dị. Enwere ọtụtụ ihe a na-enye igede ma ọ bịa na obodo anyị obi na-agụ ụdị na-abụ etie igede ewu ga-abịarịrị a na-enye ndị igede. A na-asụrụ ndị igede nri ji si elu ha ezigbo ofe anụ kpọrọ nkọ na azụ kpọrọ nkọ eji eneta ndị igede dịka ihe ndị a si soro n'usoro eji eme igede. Ogbenye eji m n'aka na ọ ga-afụnwu ihe ndị a na-enye ndị igede. Mana kedu ka esi abata n'otu na? N'otu ofe obi anyị ga-enecha gị anya fụ na anyị na gị ga-anọwu na ị ga-emenwu ihe anyị na-eme. Ọ bụ ọsọ na ị ma agba egwu ọ bụ ọkwanụ sọ na ị na-akụwu egwu kụọ egwu ọfụma mana ihe anyị na-eme bụ anyị na-ege anya dịka mmadụ anyị eneudu ndụ ị na-ebi ma ndụ anyị na-ebi ọkwa ihe a ga-asị na anyị na gị ga-anọwu. So anyị ga-ene gị anya obibi ndụ gị
na usoro ije eme ihe ị na-eme na ndụ anyị ma usoro dị otu a ọ ga-adaba ekwe na usoro ndị Ofuobi ji eme ihe. Onye ịnụrụ onye bụ onye anyị gbara ajụjụ ọnụ bụ onye isi otu Ofuobi Cultural Dance dị na Obinagụ Udi dị n'Enugu steeti. Ha ga-aga n'iru iwetakwara anyị egwu ọzọ bụ nke anyị na-atụ anya. Daalụ. Si wee dobiri ya bụ egwu ọdịnala na nke taa, anyị ga-ewetagwara gị ụdị egwu ọdịnala ọzọ n'izu ụka ọzọ na-abịa. Aha m bụ Adigbo Juliet Ada Gburugburu, na-asị gị ka emesịa.